Ụmụ Igbo ibe m, ekene m unu. Ndị nne na nna na ndị ọzọ na ndị ichie na ndị eze niile nọ n'ala Igbo, ekene m unu. Aka m bụkwa nwanne unu nwoke nke eji Igbo Dị Ụtọ TV wee marụ. Unu achọpụtara na ọ bụrụ na anyị niile ejisighị ike gbasie mbọ ike na asụsụ Igbo ga-efunara anyị. Ekwenyere m na asụsụ Igbo agaghị efunara anyị. Ekwenyere m na asụsụ Igbo ga-adị. Ya mere m ji ayọ onye ukwu na onye nta, ndị nọ n'isi oche na ndị bụ ndị isi n'ezinụlọ niile, ka anyị gbalịsie ike kwadosie asụsụ Igbo ike.